Nwafọ Anambra na-eji ihe o nwere wee na-enyere ndị mmadụ aka nọ na United Kingdom Maazị Innocent Obiora kesara ọtụtụ akpa osikapa karịrị narị 6 wee nye ndị ajadu ya na ndị ike dị n'obi n'ime Enugu Agidi dị na kansụl ime obodo njikọ ọka nke Anambra steeti. Ndị riterere ka a hụtara ka ha na-enwe aṅụrị ma na-eto ya bụ nwa amadi maka afọ ọma ya n'oge emume Easter. Chibuzo Obidike nọkwazi oge ahụ. Ebele Maazị Obiora bụ onye nọchitere anya ya bụ Maazị Ndubuisi Obijiọfọ kwuru na akparamagwa bụ nke adịbugori na-emebu ma kwuo na ọ bụ ka esi echeta ndị ọ na-enweghị ka ọra ha n'obodo ma kwukwezie na ugbu a bụ oge Easter bụ nke na-echetara anyị ka anyị hụ onwe anyị n'anya nakwazi nyere ndị a ga-enyere nwa aka otu ọbụla anyị nwere ike ka ọ na-ekwu na akparamagwa bụ nke ọ na-enweghị uche ịzọ ihe ọbụla na ndọrọndọrọ ọchịchị ọbụla ma bụkwaziarụ nke o kwuru na o ji ya enete ndị mmadụ anya ọkachasị ndị ụmụ nwaanyị ajadu ya nakwazi ndị ọ na-enweghị ka ọra ha n'obodo ahụ. Maazị Obiora gara n'iru mee ka amata na o ji amụma ịkwado ndị ntorobịa ya nakwazi ndị na-azụ ahịa ha wee nyere onwe ha aka ma nyerekwe azụmahịa ha aka ọtụmadị n'oge a obodo anyị bụ Naịjirịa nọ n'ihe mfiahụ. Ụfọdụ ndị ahụ litere erere bụ ndị gụnyere Oriakụ Joy Okonkwo, Chinenye Okafọ, Teresa Ikpeamanụ nakwazi Grace Onyejelu kpere ekpere ka Chineke na-aga n'ihu na-agọzi nwa amadi a ya nakwa ezinụlọ ya ma kelee ya na nke o mere n'ihi na asị na eto dike na nke o mere ome ọzọ.